Igbo ndị ọma m ji eme ọnụ ndewonu. Geenụ ntị nụrụ akụkọ nke taa bụ Mọnde, abalị 20 nke ọnwa iri afọ 2025, ahịa Eke, dịka o si gbaa n'akwụkwọ dị iche iche. Na akwụkwọ Channels, anyị hụrụ na otu a maara dịka Socio-Economic Rights and Accountability Project (SERAP na mkpirisi bekee) akpọọla onyeisi ụlọ ukwu sineti bụ Godswill Akpabio na onyeisi ụlọ nnọchiteanya House of Representatives bụ Tajudeen Abbas ka ha nye nkọwa banyere ego ijeri naira 18 na nde naira 6 18.6 bilion naira bụ nke a na-ekwu na o furu efu n'ịrụ ụlọ National Assembly Commission Office. Na Daily Trust, anyị hụrụ na okporo ụzọ niile dị n'Abuja akpọchichala dịka a na-eme ngagharị iwe maka ịtọhapụ Maazị Nnamdi Kanu. Na Sahara Reporters, anyị hụrụ ụlọ ọrụ Rule of Law and Accountability Advocacy Center (RULAC na mkpirisi bekee) ka ọ na-ekwupụta na tupu enwee udo na ịdị n'otu na Naịjirịa, gọọmenti ga-atọhapụrịrị Maazị Nnamdi Kanu. Ma ọ bụghị otu a, ihe niile a na-eme bụ mmiri wuru okwute n'elu. Na Vanguard, anyị hụrụ na otu pati African Democratic Congress (ADC na mkpirisi bekee) achụọla onye bụ osote onye isi oche pati ahụ na mpaghara South n'ọrụ bụ Usani Uguru Usani n'ihi mkpesa banyere omume megidere pati ahụ na ịghara ige ntị n'iwu ndị ọchịchị nke pati ahụ. Na Channels, anyị hụrụ na ndị agha Naịjirịa agọnahụla asịrị ahụ n'ebe niile na ha na-achọ ịkwatu ọchịchị onye kwuo uche ya na Naịjirịa ma were oche ọchịchị nke Naịjirịa. Ha kwuru na ha kwudosiri ike n'ọchịchị ọhakarasị na ọchịchị onyeisiala Bola Tinubu. Ihe mberede okporo ụzọ eriela isi ihe karịrị mmadụ 3,400 na gburugburu Naịjirịa bido n'ọnwa Jenụwarị ruo n'ọnwa Septemba 2025. Ọ bụ ndị ụlọ ọrụ nchekwa okporo ụzọ Road Safety kwuru nke a. Ọ bụ na Punch ka akụkọ nke a gbara. Na Punch, anyị hụrụ osote onye isi ala bụ Kashim Shettima ka ọ na-ekwu na ụlọ ọrụ EFCC anwụchiela ihe karịrị mmadụ 700 bụ ndị dara iwu ma weghachite ihe karịrị narị nde naira 5 kemgbe afọ 2 gara aga n'okpuru ọchịchị onyeisiala Bola Tinubu. Na Sahara Reporters, anyị hụrụ na otu obere nwata nwanyị egbuola onwe ya na kansụl Gubiyo dị na steeti Borno ka nna ya manyere ya n'ike ka ọ lụọ otu n'ime ndị enyi nna ya ahụ. Anyị hụrụ na Channels na mmadụ 16 anwụọla ebe mmadụ 14 ndị ọzọ merụchara ahụ site n'ihe mberede nke okporo ụzọ mere na okporo ụzọ awara siri Abakaliki gawa Enugu. Nke a na-eme kpọmkwem n'elu Nkalagụ Overhead Bridge dị na kansụl Ishielu nke dị na steeti Ebonyi. Na Sahara Reporters, anyị hụrụ na onye bụbu gọvanọ steeti Abia na sinetọ na-anọchite anya mpaghara Abia North n'ụlọ ukwu sineti bụ Sinetọ Orji Uzor Kalu akpọọla oku ka emegharịa oge ọchịchị onye isi ala na ndị gọvanọ ka ọ bụrụzie otu oge nke afọ 6 CCA single term. Na Daily Trust, anyị hụrụ na ndị uwe ojii steeti Kwara anwụchiela otu nwoke aha ya bụ Muhammadu Jalo maka igbupụ otu nwoke na-arụ ọgbatumtum isi dịka ha na-enwe esemokwu kpụ ọkụ n'ọnụ maka ịrụ ọgbatumtum ya. Nke a mere na Bode Sadu na kansụl Moro dị na steeti Kwara ahụ.
Na channels anyị hụrụ na ndị uwe ojii na ndị agha Naịjirịa na-anwụchi ndị na-eme ngagharị iwe maka ịtọhapụ Maazị Nnamdi Kanu n'Abuja. Ọtụtụ n'ime ha bụ ndị agbara egbe, ndị ọzọ bụ ndị agbara tear gas, ndị ọzọ bụkwa ndị merụchara ahụ n'otu ụzọ maọbụ nke ọzọ. Anyị hụrụ na Sahara Reporters na ndị oji egbe bandit atọhapụla mmadụ 26 bụ ndị ha ji eji dịka ha na onyeisi oche kansụl Faskari na steeti Katsina bụ Surajo Aliyu nwechara mkparịta ụka ihu na ihu. N'akwụkwọ Vanguard, anyị nụrụ na okporo ụzọ niile atọgbọrọchala chako n'ime Ọnịcha, Nnewi, Enugu na mpaghara South East niile dịka a na-eme ngagharị iwe maka ntọhapụ nke Maazị Nnamdi Kanu. Igbo ndị ọma m ji eme ọnụ, otu akọha m n'ọnụ n'akụkọ nke taa bụ Monde, abalị 20 nke ọnwa iri, afọ 2025. Ka Chukwu chekwaa anyị niile n'abalị a. Onye ahụrụ taa ka ahụkwa ya mgbe dị otu a echi na-abịa abịa. Aha m bụ Okechukwu Anyanwụ. Ndewonu.